Igbo mmanụ, Igbo rienu, Igbo ṅụọnụ, Igbo zụọnụ. Ndị ọma na-ege m ntị, ekele m unu, kelesi unu ike. Tata mbụ ụbọchị nke abụọ n'ọnwa Septemba, mbụ ụbọchị Mọnde, Chukwu kere ọfụma. Anyị abịala n'ọgbọ ka anyị si abịa. Mụnwa bụ Maazị Uchenna Ijegalu, nke na-ewetara unu anyị bụ ndị Igbo. Abịala n'ọgbọ tata, ị na ya n'akụkụ mmiri afọ nwatakịrị mụ na ya nọ, nke mụ na ya bịara ịmụta ihe, ịkụzi onwe anyị ihe. Maka ndị Igbo si nọọ itinye ebe a etinye ebe ọ na-adaba. Anyị na-ekwubu na anyị na-akụziri ụmụazị ihe na ụlọ akwụkwọ dị iche iche gbasatara asụsụ Igbo na ihe ndị ọzọ. Tata anyị ga-eme ya asụkọta asụọ ya na Bekee, asụọ ya na Igbo ka ha na-aghọta. Mana tupu anyị agaba n'iru, m ga-agba mbọ ka ọ gwa anyị aha ya bụ. Abụ m Emmanuel Ijegalu. N'anụghị ife okwu, n'afọ ya bụ Emmanuel Ijegalu. Tata anyị ga-akụzi ihe gbasatara ihe dị iche iche ka ụmụazị na-aghọta. Ụmụazị anyị mụtara kịta mbụ ụmụafọ Igbo ịchọpụta ịsụ asụsụ Igbo na fe ha ahụ, ha mara asụ Igbo ọfụma. Ọ bụrụ dị isi ọfụma, ha mara asụ cha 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 cha. Ya mere anyị ji chọọ ofu ebe a ga na-akụziri ụmụaka Igbo na Satọde dị iche iche ma ụbọchị ụka na ụlọ ụka dị iche iche, ka ha wee na-aghọta ihe gbasatara asụsụ Igbo, ka asụsụ Igbo ghara ịdafune n'ime ọfịa. Maka na ndị ọzọ, ndị mba ọzọ bụ ndị ka ndị na-asụ asụsụ ndị Yoruba na ndị Hausa apụta, ha na-asụ asụsụ ọ na-adaba, ụmụazị ha na-asụ ya ọdụ nnọọ ka eji kọmputa na-akụzi ha. Mana nke anyị a na-anwụ anwụ iji ebe onye Igbo bụ Bekee ka a na-asụ, na-ajụzụ ọ bụ na agụba adịghị nkọ kọm na okpeji amara akpụ. Tata anyị ga-eme ya na ngiri Igbo. Anyị ga-ebido na English language wee banyezie Igbo language. Emmanuel, how are you? I am fine. Emmanuel, today we are going to speak Igbo language and English language for you to understand what we are talking about. When I look at I na-agwakọ ya ka asụọ Igbo, asụọ Bekee na achịkọta ọnụ. Emmanuel, in Igbo language, what we call this thing I'm holding is what? Aka. Say what? Aka. Say what? Aka. What is aka in English language? Hand. Hand is what? Aka. Hand is what? Aka. Hand is what? Aka. Then in Igbo language, I is called Anya. Say Anya. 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 So what's hand called in Igbo language? Aka. Aka. So what is I called in Igbo language? Anya. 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 Then in Igbo language, nose is called Imi. Say Imi. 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 So nose is Imi. Imi. So what is nose called in Igbo language? Imi. Imi. So what is hand called? Aka. Aka. What is eye called? Anya. Anya. What is nose called? Imi. Imi. N'afụgunye ka o si eme na-abịa na-adaba. Otu a ka a si akụziri ụmụazụ obere ihe. Ha na-amụtasị, na-akụzicha a na-akụzi ha obere. O nwere ụbọchị ọbụla ha ga-abịa ebe a na-akụzi Igbo, ha ga-amụtarịrị ofu ihe. Mgbe a na-eme ọnwa na-abụ ọnwa ịtọ, asụsụ Igbo adịrị nnọọ mfe n'ọnụ ha a na-asụ ya. Emmanuel, head is called isi. Say isi. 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 So what is head called? Isi. Isi. The mouth is called onu. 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 So what is head called? Isi. What is mouth called? Onu. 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 The leg is called oku. Uku. Oku. Uku. Oku. Uku. Oku. Uku. Oku. Uku. Then stomach is called afo. Afọ. Afo. Afọ. Afo. Afọ. Afo. Afọ. Afo. Afọ. Tata anyị ga-ejidebe n'otu a maka na ụmụazị bịa ikpoju ha n'isi, ọ ya dị ọka nkụ. Mana ọ ya adịkwana mma ịkụzichi ụmụazị, ị na-achịkwa azụ wee jikwa ha ka o rutekwere n'ihe ha kụziri. Emmanuel, we are going back to what we just discussed to know if you learned. Mouth is called what? You've forgotten. Mouth is onu. The hand is what? Aka. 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 Head is what? Isi. Isi. Eye is what? Anya. Anya. Good. Hand is what? Aka. Aka. You see, these things are what you are supposed to. Igebenti. Na him negi na nagi na akuzi. You learn from your father and your mother. Then, ụmụazị ndị Igbo ọzọ, all the Igbo children, them na-adọkọ ọnụ, you stay together. Then you discuss Igbo language. By the time you mutacha all the parts of the body, by the time you learn all the parts of the body,
Then from there anyị abanye ihe dị iche iche ndị ọzọ, things we are living in the house with, ihe eji ebi n'ụlọ dịka TV, ihe onyonyo dịka oche, chair, dịka mma, all those things. Then greetings, ndewo, ekele m gị, ụtụtụ ọma, ekwunume, all those things. By the time you know I am hungry, agụụ na-agụ m, and so on and so forth. By the time email ya eme ya 2 times 3 times 4 times 1 month 2 months, you are not used to it. Then ịmụta Igbo ọfụma. Emmanuel Ijegalu, ekene gị, kelesie gị ike. Try to reach out these things we learned today. Inugo? Tell the world after again. Abu Emmanuel Ijegalu. So after Emmanuel Ijegalu, and there. Gị bụ nwoke na-ege m ntị, gị nwaanyị na-ege m ntị. Ihe a bụ ihe ndị bekee na-akpọ gradual process. Eji nwayọọ nnọọ akụziri ha. Tupu ọ na-erute ọnwa na-abụ ọnwa ịtọ, ọnwa ịnọ na ise na isii, a ga-amụta asụsụ a. Maka a na-akpọje ha na ebe a na-akụzi asụsụ a ka ha nwee ike na-amụta. Maka ndị Igbo sị na itinye ihe ebe kwesịrị itinye ihe, oyi ezigbo ihe otu kwesịrị ịdị. Gwa abụọ na-ege m ntị, nwa gị nwoke na-amara asụ Igbo, nwa gị nwaanyị na-amara asụ Igbo, gwa na nwoke na-amara asụ Igbo, nwunye gị na-amara asụ Igbo, agbata obi gị na-amara asụ Igbo. Asụsụ Igbo na-anwụzikwa n'ahụ, mana ya ga-ahapụkwa nnọkwa na mmiri ka ncha wee mee gị n'ebe anya. Ọ gaghị adị mma otu ahụ. Anyị ga na-akụzi agagharị ka asụsụ Igbo wee bụrụ ihe ọ bụ, n'ihi na ndị Igbo ga-enye. Marakwa na afọ m ka bụ Maazị Ndi Igbo nke Procyon Television na Radio, nke na-ewetara unu Anyị bụ Ndị Igbo mgbe ọbụla na Procyon Television na Radio. Ị chọrọ inweta anyị n'igwe ntị, ị ga-enweta anyị na 081-22-80-7671. Ịkpọ ha na nke enweta m. Chukwu enwetakwa na studio line anyị ga-enweta anyị na 08094646206. Onye ga na-afụkọsị agara onwe n'ihe onyonyo na-aga nnọọ. Ichi nweta ebe anyị fịkọsị aga gị na-ekiri anya. Ma chọkwara nweta anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị, ihe nweta anyị na www.procyonrtv. Itinye na Procyon RTV a na Facebook ofe ha bụ ọgụ, TikTok ofe ya, X nke a na-akpọ X, ihe nweta ya. Social media platform dum n'ụwa ofu netwọk akụ ya atinye Procyon RTV. Nweta anyị ihe anyị na-eme na ọ na-aga n'anya ya ebe ahụ, na-afịa ọ na-agara onwe ya. Ekene gị, kelesie gị ike. Biko otu ụzọ anyị bịara, anyị ga-akpọtakwa nwatakịrị ọzọ ka ọ wee gwa anyị ihe ọ matara n'asụsụ Igbo. Anyị ga-eji nwa na-akụzi ihe a ka ọ na-adaba, n'ihi na eme ihe ka esi eme ihe, oyie ihe. Ndewo.